Managing Director Anambra Broadcasting Service Sir Chido Obidiegwu na-achọ njikọ aka ndị nọbụ n'isi dịka ndị isi n'ụlọ ọrụ anya bụ Anambra Broadcasting Service ka ha bịanye aka iji wee fụ na ABS na-eto na-aga n'ike. Blessing Uchendu wetere ozi n'oge onye isi ụlọ ọrụ anyị a Obidiegwu nabatara onye jibu ọkwa Managing Director ABS n'oge mbụ Sir Amobi Adrika bụ onye bịa kpọtụrụ ya iji wee kene enye n'isi ụlọ ọrụ ya dị n'Ọka. Ka anyị wetara gị ozi a n'ebe o zuru oke. Obidiegwu siri kwuo, Sir Amobi bụ onye nta akụkọ ama ama, onye nke nọ dịka nna nwere amamihe ma na-enyekwa ezi mgbazi nke o kwuru na ọ dị mkpa iji wee mezuo ihe a tụrụ anya n'aka ya site na mgbazi Gọvanọ Chukwuma Soludo. Ọ gakwara n'iru kwee nkwa itinyesi uchu ya ike ịhụ na ABS bụ ịgba ma yọkwazịa ya ka ọ na-enye aka na-enye ya ndụmọdụ ma na-agbazi ya n'ụzọ kwesịrịnụ ma rịọkwazịa enyemaka ndị ọrụ ya na ndị nọbụ dịka ndị isi ABS iji wee mee ka ọrụ zuo ọrụ ndị a. N'okwu ya ka Sir Amobi onye nke toro Sir Obidiegwu ta ya dịka onye kwesịrị ekwesị na ya bụ nnukwu ọrụ o tinyere ya n'aka ma kwe nkwa inye ya nkwado, ndụmọdụ na ezi mgbazi pụrụ iche. Ọ gakwa n'iru dụọ ya ka ọ na-ebi ndụ udo na ịhụnanya n'etiti ya na ndị ya na ya na-arụkọ ma tinyekwazịa ike ya niile ịhụ na ABS n'ike wee na-aba n'ike. Ndị isi ọrụ ABS bụ ndị nọ na ya bụ mmemme ebe Sir Obidiegwu nyekwazi Sir Amobi onyinye nkwanye ùgwù. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.